Biko onye ọbụla nweta video n'ụwa na-emetụrụ m aka na share button. Metụrụ m aka na share button because all the whole DBS nọ na Anambra State kwesịrị ka ha bụrụ Bible now. Ọ kwesịrị ka ebunye ha King James version of the Bible right now. Ka ị ga-esi wee gwa m na mkpamkpa kpara na Okija izu ụka gara aga ebe ụmụnne anyị luzuru ndụ ha ebe ha ji ibu rice na ụdị mkpamkpa ga-akpa na Okija ga-akpa na Anambra State. Anambra State, the hub of DBS. Ma nwere any one single DBS provision concerning that. Ma nwere any one single DBS ọbụla provision concerning that. Ọ kwesịrị ka ha gbaa break, ka ha check ikele Bible. Ọ kwesịrị ka every DBS na Anambra State gbagode break, ka ha check igodie Bible. Abalị na-abọ tupu ihe mere na Okija eme ka ọnwa chara ọbara ọbara. Abalị na-abọ tupu ihe ahụ mere na Okija eme ka ọnwa chara ọbara ọbara. N'eluigwe ọnwa na-achazi ọbara ọbara. Ọ nwere any one single dibịa pụta anụ bịanye anyị explanation ọ bịanye anyị warning ọ bịa kọwara anyị si na ọnwa cha ọbara ọbara na ọ bụ ihe dị etu maọbụ ihe dị etu a. All of them were busy doing advert on their pages. Advert of Okite, Awele, doing the advert of Igbo. Enwe m jụọ sị ndị dibịa ọ bụ sọnsọ Okite ka unu na-ebunye? Ndị dibịa ọ bụrụ sọnsọ Awele ka unu na-alụ? Ọ bụ sọnsọ ọnụ mmiri ihechi ụwa nri? Ọ bụ sọnsọ ihe unu na-alụ? Ọ ba dị ezi unu ozi ka unu zie anyị ka a mara ihe gaji imenụ. Onye nwụrụ anwụ na-ebu Okite, ọ bụrụ ndị dị ndụ na-eme Awele. Ọ nwere any of you pụtaranụ bịa gwa anyị okwu about that ọnwa chara red. Ewezuka a pastor, ewezuka a man of God. Ndị pastor unu si anyị sọba asọba. Christianity ni unu si anyị ma abandon. Ndị pastor unu na-akpọ ndị ori anyị gbara ọsọ. Ọ bụkwa a pastor. Ọ bụkwa a pastor by name Dr. Reverend Ephraim Ononye. Bịa mee video post na page ya nke a na-akpọ Bitter Truth and the Sweet Testimonies. Wee na-akọwara anyị na ọnwa ịcha ọbara ọbara abụrụ ezigbo ihe. Na ọnwa ịcha ọbara ọbara signifyere ọnwụ ndị aka ha dị ọcha. Not up to 12 hours. Onye ụkọchukwu anụ na-afọ na my screen now. Post that video mkpakpa na Okija. Ndị aka ha dị ọcha abụrụ ndị labaziri obodo afụdebe. Mana ọ bụ ndị dibịa si anyị rapụ Christianity, anyị rapụ ndị pastor. How are you helping us? O nwere ka a na-akpọ eke hit, o nwere ka a na-akpọ DSTV ndị Okija. Nke ahụ nọ n'Okija. Ihe dị etu emere na Okija mana ụfọdụ ya. Oke hit bụ ebe a, saa aka gị, saa aka gị, saa aka gị, saa aka gị. Ị nọ n'Okija. Onye nọ n'Okija. Ọ sị na ya bụ DSTV nke ndị Okija. Ọ nọ n'Okija ụdịka ihe a eme. O nwere idea, o nwere any information. Anambra State, the hub of ndị dibịa. None of the DBS, none of them, except a man of God, except a pastor. That same pastor, unu si anyị sọba asọba. That same pastor, matanyachi na ndị otu ya niile si anyị sọba asọba. Onwezi eni mechiri eji ele arụ matanyachi gotara. Kọwarịa na ọnwa cha red no signifyere ọnwụ ndị aka ha dị ọcha. Onwezi. Ndị ọ bụ onye ka na-eje ụka, onye ka na-akpọ n'aha Jizọs. Enwere na-achọ ka eduhie gị ka m gwa gị nke bụ eziokwu. Ọ bụ Jizọs Kraịst bụ ebe a nọ. Ọ bụ Jizọs Kraịst bụ ife a na-ekwu. Ka mkpụrụ obi ụmụnne anyị izu ike na ndokwa ka o mesịanụ.
you.